Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ kpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa, gbaa afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ "All you need to know about iyi ụwa", oath of life. Wee na-achọkọwalụ gị na o nwere ihe a na-akpọ iyi ụwa, iyi mmadụ ṅụrụ n'ụwa mbụ ya maọbụ n'ụwa kịta, nke nwere negative effect n'ebe onye nwa nọ. E nwekwara iyi ụwa nke dị positive, yes, mana mma akụwara gị ya ka ị wee ghọta ihe bụ iyi ụwa dị negative maọbụ iyi ụwa dị positive and ihe ị nwere ike ime ka ị nwee ike activate ya or deactivate ya. Ntị ọ dị? Anyị wee na-ekwu na iyi ụwa bụ ihe a mmadụ ṅụrụ, okwu ekwuchara, ṅụọ iyi n'iwe, maọbụ okwu mmadụ kwubiri n'oge ọṅụ. Okwu ọbụla ị kwuru n'oge ị nọ n'iwe maọbụ oge ị nọ n'ọṅụ na-adị ile nke ọ because ọ na-enwe high vibrations. Amakwana amakwana, marakwa na okwu ọbụla mmadụ kwuru n'ụwa a, ọ bụ okwu ekwuru ekwu, ọ bụ agwa akpara akpa, ọ bụ intention ya, thought, ihe niile a na-form thought na forming wave, ịghọtago, forming vibration in the spiritual realm. O nwere okwu ọbụla ike dị n'okwu ọnụ. Echekwana o nwere okwu ọbụla i kwuru na aja. Mgbe ọbụla ị na-ekwu okwu, mgbe ọbụla ị na-aṅụ iyi, n'okwu ekwuchara ṅụọ iyi, ndị anjelu nke Chukwu, ndị ọ bụ ọrụ ha ịjọtụ whatever that is happening in the world, are jotting it. Echefukana na mmadụ na-eme ihe ọjọọ ma ọ bụ mee ihe ọma site n'okwu ọnụ, omume ma ọ bụ echiche. So malụ na oke dị n'okwu ọnụ, na okwu ọbụla ikwuchalụ, ṅụọ iyi, na o nwere ike ịbịa na ndụ gị mezuo, either positive ma ọ negative, o depend na nke ikwu. So mgbe ọbụla ị na-ekwu okwu, before ikwu okwu ọbụla, ị taa ya eze. Onye batara eji wee kwuo n'Ancient Book sị ka ụnụ ghara ịbụ ndị na-ekwu ụbarakata okwu, maka na ebe a na-ekwu ụbarakata okwu na a na-achọ mmehie achọ na ya. So mind your tongue, maka na etu isi ka ụwa dịrị gị ka ụwa ga-adịrị gị. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-eneba anya taa. So if you pay attention, you will learn something new today that will change your life for good. Remember, what you don't know remains a mystery to you, and if you are knowledgeable, if you no master. If you lack knowledge, you remain a slave. Before we dive into today's lecture proper, important announcement. We are still in the month of August. Our group ritual for the month is still ongoing. You can still join us anywhere you are all over the world. Distance abụrụ ebe a na ọrụ mmanya na alụ maọbụ aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ, ejego m chụọ aja, gụọ ọfọ, kwubie okwu n'isi ndị niile sonyela all over the world, the friends of the temple, the children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị ga-emegide till the last day of the month. Anyị ga-eje na mmiri kpee ile ọma n'aha mmadụ dum, bịa na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ebulu, mesara aka. Anyị ga-ekekwazi ukeke ndị amoosu n'aha mmadụ dum. Etu a ka anyị si emie over 3 years now. We have massive testimonies, but we are not showing it to you now. But I can tell you, ike dị na aja a na-achụ n'igwe. So ọ bụrụ na ị chọrọ isonye anya bụ aja, ihe ị ga-eme bụ chat m na WhatsApp number, forward or three prayer requests anyị ga-edebe n'altar. Ịchatịzie m na WhatsApp, agwa gị other details we need for you in order to book you. Before ngwa my WhatsApp number, ọkwa nke ịbụa, ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị for the year ga-abịa na August 16th. A tụrụ anya na all the children of the temple ga-contribute their own quota towards making this year festival a huge success. Echefuna na anya bụ festival bụ oge Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ji eri ji, nnukwu oge eji celebrate mmụọ dị na temple. Mana nke this year dị very special or a special festival, because na this particular year ka anyị ga-eme ihe anyị na-akpọ foundation laying of the place of worship of Chukwu Oke pụrụ ime ihe niile. So nke a dị very unique, yes, maka ndị anyị anatawunu. Anyị ga-ebidokwu ya, ọ ga-adịkwa na our YouTube channel anyị, dịkwa n'Eziokwu TV. Mana echefuna na atụrụ anya na ị ga-contribute ya quota, whatever you can, to make support this festival. Now, WhatsApp number eji nweta mbụ 0805 78 37672 or 0813. 8243871. Ị na-anya na screen ka ị ga-afụ these numbers. Now let's dive into today's lecture. Gịnị ka anyị na-ekwu maka ya? Ihe gbasara iyi ụwa. Anyị kwuo na iyi ọbụla aṅụrụ aṅụ n'ụwa a, iyi aṅụrụ aṅụ maọbụ iyi akwara akwa, nwere negative of positive effect on you, depending na nke ọbụla ị chuzuru, maka na aka onye pụtara ka eji esi ya. Nke bụ eziokwu bụ na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Galatians chapter 6 verse 7. Ịkụọ mkpụrụ ọma, ịghọrọ mkpụrụ ọma. Ịkụọ nke ọjọọ, ịghọrọ ya. Malụkwana nwere ụzọ dị iche iche esi akụ mkpụrụ. A na-akụ mkpụrụ site n'okwu, omume, ma ọ bụ n'echiche. Yes, ihe ọbụla o nwere ihe ọ ga-abụ, ọ bụrụ na ichiche a na-eche mana imeri ya eme, agụnyego ya n'ime gị ya. So esi na gịnị? Igbo, okwu ọnụ, okwu ọnụ dị ike. N'okwu ọnụ ka Chukwu Oke ji wee kee ụwa. Echiche ichere eche counts, omume i mere eme count. Yes, ka mmadụ atụ na ancient book, ị ga-afụ ebe Jizọs na-ekwu okwu sị na-asị na ụlọ akwa na iko, mana na ya na-agwa ụnụ na onye ọbụla nere nwaanyị anya aka ekwu iko gụọ ya, na onye ahụ akwarala ara ikori. Ịhụrịfụrụ ya? The power of thought. So ị nwere ike iji okwu ọnụ nke i kwuru ekwu. Ọ bụrụ ụdụ ka m gwazie gị na ihe ọbụla i kwuru ekwu, ị ga-azarịrị ụgba dị ya na whether ma ọ negative ma ọ positive. Yes, ọ bụrụ na ị mara, ịchọrọ ịma ike dị n'okwu ọnụ, onwe ebe mmadụ nwụrụ, jee ebe ahụ kwuo na ọgụ wagburu onye a. My brother, my sister, ka efu nke tọrọ fada. So ike dị n'okwu ọnụ, echiche gị na omume gị, ya actions, ihe niile abụ ihe a na-eteki note. O nwere ndị njelu nke Chukwu, ọrụ ha bụ iteki minutes. Anyị nọ n'ụwa egwuregwu. Ihe ọbụla ị na-eme, ma izu nzuzo gị, izu ahụ, yes, gị nwa na-ene m anya, izu ahụ ị na-agba na nzuzo na-eche echiche ọjọọ, ihe ị ga-eme in the next 2 years, 3 years, 5 years, a na-eteki note those things, whether ma ị mechaziere mee ya ma ọ bụ na ị mere ya. Ọ bụrụ na ọ dị negative, it will boomerang back to you, the originator. So mind what you think with your actions and your deeds. Then again, ihe mmadụ nwụrụ bụ okwu ekwucha ṅụọ iyi. Ka mmadụ ga-atị iwe ghọta ihe bụ iyi ụwa. Positive iyi ụwa bụ ihe ụfọdụ ndị mmadụ nwere ike ịhụ n'ụwa ya ọzọ, na ya ga-abụ nnukwu mmadụ n'okwu ekwucha ṅụọ iyi. N'ụwa ya ọzọ, na ya ga-abụ onye ama ama. N'ụwa ya ọzọ, na ụkọ nwa ama emezie, na ya ga-enwe ọmụmụ. N'ụwa ya ọzọ, na nwoke agha egbuwuru ya, nwaanyị agha egbuwuru ya. N'ụwa ya ọzọ, na ya ga-abụ onye na-enyere ndị mmadụ aka, na ya ga-enwe enough na-enye ndị mmadụ, na agụụ gburu ya n'ụwa agha egbu ya n'ụwa ọzọ. Ụfọdụ asị n'ụwa ọzọ na ya ga-abụ onye na-azọ ndị mmadụ ndụ site na mgbọrọgwụ na mkpa ahịhịa, ma ọ bụ n'ụwa ya ọzọ na ya ga-abụ onye nchụaja, and so on and so forth. Etu a ka ọ dịkwa na negative oath. O nwere ndị ṅụrụ iyi. Ka mmadụ ga-atụ ihe na-ebute iyi, negative iyi ụwa. O nwere nwaanyị nwere ike ịpụta n'ụwa tagide afụfụ n'ebe di ya na ọnụọ di taa, were eze kpee ekwere na be di ya na ije dị ojele, o wee ṅụọ iyi n'ụwa ọzọ ya ya apụta di gbakwa ọkụ ọkụ. Ịma na o kwuru okwu a n'iwe na mkpasu iwe, okwu ọ bụrụ common okwu ekwuchara ṅụọ iyi, okwuchara na ya ele otu orie down. That is iyi ọ ṅụrụ. Ọ bịa n'ụwa kịta, o nwere ike di ya na-afịa ya ahụ unless ije break that particular oath, ihe ahụ ọ ṅụrụ. O wee were ọnụ o ji eri ji eri ede kwuo na ya cancelụrụ iyi niile ya ṅụrụ nke dị negative nọ n'ụzọ ya, were superimpose ya na with positivity, na bido taa nọọ nke a gara emezi. O mesịa ya, esi ilu with sacrifice of the animal blood. Etu a ka anyị si eme na temple. Do o nwere ndị na-eji eme nke a na-abụbọ, si na a na-abụbọ iyi ụwa. Gịnị ka a na-abọta? Eji bọta ego ayọrọ na akara aka na mmiri na ọsụkwa ya na ọsụ ya na mkpụrụ nkwọ taizi, mkpụrụ iyi na ihe ndị ọzọ. Ọ ihe ndị a na ihe ndị yiri ya ka ị ga-afụ etinye ya n'ọkụ na-egburu ya anụ. Who does that? That pattern has outdated, I can tell you. Ọ bụrụ na ị mere negative iyi ụwa reversal, ọ bụrụ na iwu onye nwere oke ọfụ, nwe onye nwere the talent Ọ bụrụ mmadụ niile akpọ ikere ọrụ eke. O nwere onye kwuru okwu n'ihe gbasara ya, n'ihe gbasara iyi ụwa, ọrụ iyi ụwa, ka ọ perfect ya. Ọrụcha ya, ekwupụta ya nwoke ọhụụ, ekwubi okwu na taa na ya na-asụkwa okwu, na-asụgharị ọfọ. Ọ mmadụ siri edo nwere nkwọ o kwucha ya, okwu okwu aṅụrụ iyi na okwu a ekwuru inwe kwuwasịa na ihe na-eto, ihe na-eto abụ iyi ụwa gị na taa niile acancel ya. Yes, ị na-abụbụ ya ikwurozi na taa na ikwuziri etu a ka ọ ya adịrị. Ekwuche ti dị ọfụ, chụọ aja dị ya na mesara aka dị na ya, enwee new covenant. Anyị na-arụ ya temple for over years and o nwere, ọ dị very massive with results. Gịnị ka m na-ekwu maka o nwere ndị ṅụrụ iyi ka mmakwarụ ga-atọ? O nwere ikpe nke m na-ekpe, ekpego m ụfọdụ dị very successful na ya. O nwere nke m ji n'aka na a sister chatịrị m, a married woman ji ụmụ 3. O wee chat ya m, wee sị m na abịa na be ha na ụmụ niile mmụ ya ma kpọrọ mmụ ya asị, including nyanwa. Njụ ya, gịnị na-eme? O wee sị m na mmụ ya bụ a witch. Si akịrị ihe na-akụ ya nne ọmụmụ gị, na ọ bụrụ na nne gị bụ a witch na ọkụ egbughị mgbe i pere mpa. Ọ sị mba, na nne ya niile, ụmụnne ya niile na ha kpọrọ nne ya asị, na-ejere ebe nwa egbuo ya na amụma na o nyere nke a. Prophet gwara ya nsị ọ na-abịakwa nsị ya na ọ bụrụ na maka nne ya nna ha afụ na na-agba afịa na nwaanyị agbakọ witch. Ọ sị m kere ihe kpatara na nwaanyị mma ya abịara ya ọmụgwọ, bịa na bie nwa ya na-ebe akwa. Nsị ya na ọ na-abụ ọbịa na be ya, child, small child a na-ebekarị akwa has nothing to do with witchcraft ya na-akpụ ya. However, na ihe mere ya bụ nwaanyị na-ekwu okwu ya na nwaanyị a bụ onye nwere ọkpa oku, ka m use layman language, na nwaanyị a kwesịrị inwe onye na-aza call ya, and na omedoro ihe gbasara ya, and ihe dị n'iyi uwe omedoro n'ọnye batara o ji wee pụta n'uto ka ya chọrọ imebiri ihe, ka e wee dọọ ya aka na ntị, ka o wee jụọ esi ihe na-eme ya, wee jee n'ihu ọrịa emezie ka mbọ niile ọ gbara bụrụ ihe na-arụ na nkịtị. Na-abụ na afọ nwaanyị a na-agwa ụmụ ya niile kpọrọ ya asị, na-akpọ ya witch, na-ekpe ekpere ka onye witch ka ọ nwụrụ. Can you beat that? Okay, how are you, do you expect that woman to be happy? The woman na-ebe na ya tara afụ, kpọcha aka, tinyere ọka akị, ụmụ ya niile na onwere onye nabatara ya. Ahụfụ niile ya tọ ya talụ, gbara ọgọrọ n'ukwu wee na-azụ ụmụ, thinking na ụmụ ya ya enye nleta ya anya, ha niile bụrụ ị na ochilọ. Gịnị ka o mezi? Nwaanyị na-ebe, na-ekwu na aka ya dị ọcha, mana ụmụ ya chọrọ ịma afụ echi na onwere onye ma na ọ bụrụ na mmedo storo this case na kelee ọnọdụ ụmụ ya ga-edebe ya bụ nwaanyị, na ọ bụrụ na achọ nwaanyị a na afụrụ ya. Ana m achọ ịgwa na nkwara ọtụtụ ụmụ nwaanyị na-atọkwa ụdị afụfụ a, ma ọ bụ ụmụ nwoke nwere family ya eji ọ bụrụ nna ka a ga-akpa asị, nwere family ya eji ọ bụrụ nne ka a ga-akpa asị, asị na onye abụ witch, ngwa family ya eji ọnwa ofu particular child among the siblings akpọrọ asị iche, enwere ka a na-akpụ ya ọgbanje. So nwaanyị dị etu a nwere ike ịnọ na mwute one day wee ṅụọ iyi n'ụwa ọzọ ya ya abịa na ya makwazi aka tinyere ọka akị n'ụwa a, na ya kwara aka zụọ ụmụ, zụcha ụmụ, kedu ihe ya nwetara? Nothing. N'ụwa ọzọ ya ya abịa nwa gba ọkụ n'ebe ya ebiere onwe ya ndụ, nawara onwe ihe a bụrụ gị iyi, ihe a ṅụrụ okwu ekwuja ṅụọ iyi. O nwere ike ọ bịa ụwa ọzọ anyị da na ọ nụrụ di ma ọ bụ na ọ mụtara nwa, ọ bụrụ ihe si n'iyi ụwa maka ihi experiences ya. Ị nwere ike na ị na-afụ some of our celebrities, achọghị m bido kpọwa afa celebrities anyị, ma musicians, ma ha, most of them anyị achọghịkwuru ịnụ nwaanyị. Ị ya, yes, reason abụrụ na ha enwere the money, ma ọ bụ na ha nwere ike ịfa afford any kind of classy woman they need. No, mana ụfọdụ n'ime ha dị very scared. Some of them nwere ike ịnọkọta, ọ bụrụ kwụsị nọ ihe siri iyi onwe ya. Nwere ike ọ bụrụ na nwaanyị gbara ihe ose n'ụwa mbụ ya, o wee ṅụọ iyi na o nwere ihe a ji nwaanyị eme. O tolite, o nwere ike play with women, mana sizi eje dị committed, no, egwu a na-atụ ya. Nwere ike ọ bụrụ maka ose agbara ya n'ụwa mbụ, egwu ya adịgo carried over. Si any dị ka e break the yoke, the shackles eji wee bound ya one place. Ịghọtago? Nwee counseling, reformat ya brain ya and mindset. So ana m achọ ịkọwalụ gị na-enwere ihe dịka iyi ụwa. Okwu ndị anyị na-ekwu, ma gị nwa na-ekwu okwu na-eti aka n'ala, ịghọta ya? Ihe a bụ iyi ị na-akwụ onwe gị. So know the mind, the type of word you use. Mana okwu ị na-ekwucha, ṅụọ iyi na ya, maka na ị nwere ike gị nwa onye kwuru ekwu echezọ, mana ụmụ mmụọ ị gwara eche echezọrọ, maka na ọrụ ha bụ continuously weaving whatever you give out, any material you provided. Gịnị ka m na-ekwu maka before mechie? Ihe m na-akọwa bụ na iyi ụwa dị. O nwere ndị nwere positive iyi ụwa, ma anya bụ positive iyi ụwa dị n'idiri ka activate ya. Then inwe ụdị problem dị etu a, anyị nwere ike inyere gị aka, gwa gị etu ihe anyị esi wee activate that positive iyi ụwa, ka ezigbo iyi ahụ ị hụrụ n'ụwa na ezigbo akara aka ahụ ị nwere ka ọ pụtawa ife. Ọ bụkwa na ị nwere nke bụ negative, etu a ga-esi wee reverse ya, the negativity, cancel ya, superimpose with the positivity, ewuwe ọgba ndụ ọhụrụ na mmadụ nwe ọgada ewu na-ata. So know all those things. Mara na-enwe positive iyi ụwa, ma na-enwe negative iyi ụwa. However, ihe ọbụla ị ṅụrụ, mara na o nwere ihe ị nwere ike ime ka nke bụ positive dịwa mma, nke dị negative ka a cancel ya. Ka kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. Ị na-anya na nọmba ị na screen, ị ga-afụ these numbers mkpọrọ. Ekpere: ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka emesịanụ. Udo dịrị ụnụ ụbọchị taa. Daalụnụ.